Ndewo gị bụ onye na-esonyere anyị n'akụkọ ụwa nke uhuruchi a na ESBS Enugu. Taa bụ Orie n'abalị 12 nke ọnwa Eprel afọ bụ 2024. Mgbede ọma, abụ m Ọdịnakachukwu Ugwueze. Sonyere anyị n'usoro mgbasa ozi anyị n'ọwa ozi X nke ejibu Twitter mara. Ọ bụ @Enugu ESBS, Instagram bụ Enugu ESBS, Facebook anyị bụ ESBS Enugu, ma binyere anyị aka n'ọwa ozi YouTube nke bụ @ESBS Enugu 042. Akụkọ n'uju. Gọọmenti Enugu steeti enyela ọnwa Eprel dịka oge ikpeazụ ite ụgbọala ndị mmiri uhie. Tinubu ga-emepe ọgbakọ imegide ndị agha ọlụọla na Abuja. Ndị ọchịchị mba Sierra Leone emebiela ọgwụ ruru $200,000. Akụkọ n'uju. N'uchu ya iji gbochie ọrịa ndị esi na mmiri ebute na ịhụ na ezigbo mmiri ruru ebe ọbụla, gọọmenti Enugu steeti esila n'aka ụlọ ọrụ na-ahụ maka mmiri chetara ndị nwe ụgbọala eji ere mmiri ka ha gbaa mbọ hụ na ha tere ụgbọala ha niile uhie ka esiri nye ha ntụziaka ya tupu ọnwa agwụ. Cheta na ngalaba ọrụ mmiri na-ahụ maka iwu ji ọnwa 6 gbatịa okwu a ka o bido n'ọnwa Disemba 2023 ruo na ngwụcha ọnwa Eprel 2024. Nke mmanye ga-esochi n'abalị mbụ nke ọnwa Mee afọ abụ 2024. N'okwu onye kọmishọna okwu mmiri dị n'aka bụ Dọkịta Felix Nnamani, o kwugharịrị ezigbo mgbazi ya nye ndị ahịa mmiri ahụ ịgbaso tee uhie ahụ n'ụgbọala ha niile. Ụcha ha bụ ụcha urukpu igwe Sky Blue nke edere obodobo inye mmiri ọṅụṅụ n'akụkụ ya abụọ n'azụ ya, yana ụcha edo edo maka ụlọ ọrụ na-emepụta ihe nke edere obodobo inye mmiri ụlọ ọrụ na-emepụta ihe n'akụkụ ya abụọ na azụ ya. Onye isi oche kọmitii ntụliaka mbụ na Ondo steeti bụ Gọvanọ Usman Ododo nke Kogi steeti ekwuola na ntụliaka ahụ nke otu ndọrọndọrọ APC na Ondo steeti mere bụ nke erughị n'isi. O kwuru na a ga-atụgharị ya na wọọdụ 13 nke okpuru ọchịchị Ọkịtịkpụkpa. Gọvanọ ahụ kwuru nke a na mgbede ụbọchị Satọde. A ga-atụgharị ya site n'aka ndị edebanyere aha ha dị 9,515 n'ihi akụkọ kọrọ na enweghị ntụliaka emere n'okpuru ọchịchị ahụ. N'okwu ya, gọvanọ ahụ kwuru na mkpebi ahụ so ozi si na narị wọd 23 n'okpuru ọchịchị 18 nke Ondo steeti. Aka ahụ na-achị Kogi steeti toro omume ahụ malitere na ngwụcha izu, na-akọwa ya dịka nke enweghị nsogbu, nke ndị eji okwu ha agba izu na ndị otu pati ahụ na Ondo steeti jara mma ka ha siri hazie onwe ha ma pụta n'igwe. Kosiladị, mmadụ abụọ na-azọ ọchịchị na ndị nnọchiteanya ha tinyere mmadụ abụọ nwere olileanya kwuru okwu ka esiri mee ya, na-ebo ebubo atụmatụ inyere pati ndị ọzọ aka. Kosiladị, otu ndọrọndọrọ PDP nke Ondo steeti akagbuola ntụliaka mbụ ahụ otu APC mere na steeti ahụ, na-akọwa ya dịka ịchị ọchịchị onye kwuo uche ya ọchị. N'okwu nke odeakwụkwọ mgbasa ozi nke steeti ahụ bụ Kennedy Keretei binyere aka, otu mmegide ahụ boro ebubo na enweghị ntụliaka emere n'ọtụtụ ogige akwadoro maka ime ya. Ọ na-ekwukwa na enwere nsogbu na ndịda Akure na Ọkịtịkpakpa ebe ndị ọlụọla otu pati dị iche iche na-eme ka ọ masịrị ha. N'akọsi ala anyị, gọọmenti etiti dị njikere ibite ego nwere otu akara ọmụrụnwa n'aka ụlọ akụ mba ụwa ga-abụ ihe dịka ijeri $2.2
na nke nkwado ọrụ ga-esi n'ụlọ akụ mmepe mba Afrịka. Minista okwu ego dị n'aka bụ Wale Edu gosiri nke a n'ụbụbọ ya na ndị nta akụkọ na mpịachi ọgbakọ ụlọ akụ na ụlọ ọrụ okwu ego dị n'aka na Washington DC nke mba United States na ngwụcha izu gara aga. N'ikwu okwu banyere ebe ego mba ụwa si abịa n'ebe o metụtara akụ na ụba ala anyị, Maazị Edu gụpụtara ụlọ ọrụ dị iche iche na ndị mmepe mba ụwa ndị ọzọ. Onye ọma na-esonyere anyị, echefula na ESBS Enugu ka isi anụ akọ na-abịara anyị, ma sonyere anyị n'usoro mgbasa ozi anyị na Owozi S nke eji Twitter mara na mbụ. Ị ga-esonyere anyị na @Enugu ESBS, Instagram bụ Enugu ESBS, Facebook bụ ESBS Enugu, ma cheta binyere anyị aka na ọwa ozi YouTube bụ @ESBS Enugu 042. Onye ma na-esonyere anyị, sonyere anyị n'ọkwa ndị a dị mkpa. Ndewo, dịka ị nachitere anyị soro anyị n'akụkọ ndị fọrọ afọ. Ụlọ ọrụ onyeisi ala egosila na onyeisi ala Bola Tinubu ga-emepe ọgbakọ mmegide ndị agha ọlụọla na mba Afrịka na Abuja. Onye ndụmọdụ pụrụ iche nye ya na mgbasa ozi bụ Ajuru Ngelale mere nke a ka a mara nke a n'ozi ya taa. O kwuru na otu United Nations inyere ala anyị aka guzobe ya, nke isiokwu ya bụ ime ka ọrụ mpaghara siwanye ike ma wulite otu ga-enye aka n'okwu iyi egwu nke ndị ọlụọla na Abuja bido n'abalị 22 nke ọnwa Eprel ruo abalị 23. Ndị ọchịchị n'ogo dị iche iche n'Afrịka ka a tụrụ anya ha ịbịa ya bụ ọgbakọ. N'ebe ọzọ anyị ga-ebido na mba Sierra Leone, ebe ndị ọchịchị kwuru na ha gbara ọgwụ narkotik ego ya ruru $200,000 na mmiri eji emepụta ajọ ọgwụ ọkụ n'izu abụọ ka emechara ịṅụ ọgwụ aghara ihe gbata n'ala ha. Ụfọdụ ndị otu mmanye iwu nọ n'ogige ọzụzụ ndị uwe ojii n'isi obodo ya bụ Freetown ka ndị mmadụ gbakọrọ ebe ahụ. Kush bụ ngwakọ mmiri ọgwụ dị iche iche na-akpa agwa ka cannabis bụ ya na-ewuzi n'ọdịda anyanwụ mba Afrịka n'afọ ole na ole gara aga. Ha gbakwuru cannabis na cocaine ọkụ dịka ndị ọ dị n'aka siri kwu. Onyeisi ala mba Sierra Leone bụ Julius Maada Bio kwuru na mbido ọnwa a na izu na ịṅụ ọgwụ aghara bụzi oke ihe gbata n'ala ha. Iji nyere mba Ukraine aka na mwakpo mba Russia, ụlọ nnọchiteanya nke mba United States of America akwadola ijeri kwuru ijeri dọla maka ya. N'oke ogbugbu oge a, o were otu abụọ ọzọ imesi ike iji nweta $61. Otu Republican kwuru na ihe karịrị otu n'ime atọ ga-agara ngwa ọgụ. Onyeisi ala mba Ukraine bụ Volodymyr Zelensky kọwara nkwado mba USA dịka ihe dị ezigbo mkpa, dịka ọ ga-enyere aka ibelata mgbasa agha ahụ ma zọpụta ndụ puku ndị mmadụ. O doghị anya mgbe enyemaka ahụ ga-eru. Ngwugwu ahụ ga-agakwuru Senate nke a tụrụ anya ya inyefe ya n'ụbọchị ole na ole tupu onyeisi ala Joe Biden ebinye aka na ya ka ọ bụrụ iwu. Akụkọ egwuregwu. Onye tụrụ ugo na Olympic bụ Perez Jechetiri abụrụla otu nwaanyị mere nke a
n'awa 2 nkeji 16 na ụma 16 n'ogologo ọsọ marathon nke a gbara na London. Nwa Kenya ahụ gbara afọ 30 meriri onye ji bụ mmeri ahụ bụ Tix Asefa nke mba Ethiopia nke mbụ ya. Nwa Ethiopia ọzọ bụ Asefa Megotu na nwa Kenya bụ Joycelyn merichara ụmụ nwanyị ndị mbụ bụ awa 2 nkeji 17 na ụma 3 nke Mary Keitany jiri tụrụ ugo n'afọ 2017. Onye mere esonyere anyị, isi akụkọ ọzọ. N'uchu ya iji gbochie ọrịa ndị esi na mmiri ebute na ihe ndị na ịhụ na ezigbo mmiri ruru ebe ọbụla, gọọmenti Enugu steeti esila n'aka ụlọ ọrụ na-ahụ maka mmiri chetara ndị nwe ụgbọala eji ere mmiri ka ha gbaa mbọ hụ na ha tere ụgbọala ha niile uhie ka esiri nye ha ntụziaka ya tupu ọnwa a agwụ. Ụlọ ọrụ onyeisiala egosila na onyeisiala Bola Tinubu ga-emepe ọgbakọ mmegide ndị agha ọlaọla na mba Afrịka na Abuja. N'ebe ọzọ, anyị ga-ebido na mba Sierra Leone ebe ndị ọchịchị kwuru na ha gbara ọgwụ narcotic ego ya ruru $200,000 na mmiri eji eme ọgwụ ajọ ọgwụ ọkụ n'izu 2 ka emechara ịṅụ ọgwụ aghara aghara ihe gbata n'ala ha. Onye ma na-esonyere anyị, chetakwa ka isonyere anyị n'usoro mgbasa ozi ndị a na X nke ejibu Twitter mara. Ị ga-ahụ anyị na @EnuguESBS. Na Instagram, ị ga-enweta anyị na Enugu ESBS. Na Facebook, ọ bụ ESBS Enugu. Chetakwa binyere anyị aka n'ọwa ozi YouTube na @ESBS Enugu 042. Onye ma na-esonyere anyị, ọ bụ n'ebe a ka anyị ga-efuru ji ma pịachie akwụkwọ n'akụkọ ụwa anyị n'uhuruchi a dịka Ogechukwu Eze na ndị nyere aka siri hazie ya n'asụ Bekee. Abụ m Ọdịnaka Chukwu Ugwueze. Daalụ nke ọma na isonyere anyị.